atọ n'ọnwa Maachị 2022 n'akwụkwọ Vanguard. Bobrisky, onye Herod nwoke na-eme ka nwaanyị, agbaala n'anwụ ndị okpotokpo mmadụ ndị na-agba ya aka ahịa. Efere m ọgwụ ma amala onwe m tupu ore ha tọrọ m, ka otu nwa agbọghọbịa na-eme isi na steeti Ondo kwuru. Onye isi ala Muhammadu Buhari ekelela ndị ụlọ ọrụ WAEC na mmemme afọ 70 ha malitere ọrụ. Ọkọ mmiri mmụọ petrol, anyị atụpụtala ụkpọrọ dị mma iji belata nhụjuanya ụmụ mmadụ, ka ọchịchị etiti kwuru. Ụlọ ụka Presbyterian Church of Christ akpọpụla gọvanọ Omar n'ụlọ ikpe maka mmachi ọgbachiri ụlọ ọgwụ ha. Ebe egbuola dịka ọkụ ọgbụgba nke si na ihe mberede okporo ụzọ nwere mmadụ 12 bịa. Ụkọ mmiri mmụọ petrol ọ na-ebutela akwa ka Buhari gwara ụmụ Naịjirịa. O nwekwaghị mgbe m kwuru na aka Bakari dị ọcha, kama ihe kwuru bụ ka enyocha ya enyocha ọfụma, ka Malami kwuru. N'akwụkwọ Newspoint, Anụnobi ehibere ndị nlekọta ọdụrụkọ maka Imo City Transport. O rejiela dịka ebupụrụ isi mmadụ ọtọmanya na Banana Junction, ndị ọchịchị si n'ụgbọ ahụ pụta a na-atụsi ibe ha aka. Wetuonu aka na tigbo nsogbu, ka ọnụ ọha gwara ndị ntorobịa ọkaigwe. N'akwụkwọ Lead Express 2023, ihe dị ọha na Sandadi chọchara oche gọvanọ steeti Imo. Ọ ga-apịakwa arụ dịka ndị PDP nọzi n'ọgbaghara n'ihi na ha amaghịkwa onye ha ga-akwado. Ntuli aka elu Ngọkpala, ọ dị ka ndị PDP anwụọ na pee ka Emelụ Mba jụrụ dịka Amala kelele amachiri ọnwụ. Ọgbakọ kọnvenshọn ndị APC, ụlọ ọrụ INEC ajụla Bello ma kwuo na ọ bụ sọsọ Buni ka ha ma dịka onye isi kateka kọmitii. Ndị enyi memba anọ ebeziela anya dịka ezinụlọ Onyirimba kwupụtara ọnwụ Stanford. N'akwụkwọ Information Nigeria, ihere megbukwa gị, ịdị afọ 42 ma gbara aka dị, ka Uche Mmadụ Agwụ gwara Genevieve Nnaji. Kwụsịnụ imevọ onwe ụnụ n'ọdọ nzirịta ozi bụkwara nke a na-akpọ soshal midia n'asụsụ bekee, ka onye onyonyo na-emekwere ejije Etinosa gwara ndị di na nwunye. Agha Rọshia na Ukraine, ọtụtụ obodo nọ na Ukraine agwụla ma laa ka larị, ka Zelensky bere n'akwa na nso nso a. Otu nwa bebi ọkụ Sajik enyela nwoke nwunye ya nakwa nwa ya okerie ọnwụọ n'ihi obi mgbawa. Anaghị m agbakwa ndị APC mgbe okpuru, ka Ọji Ụzọ Kalụ gọrọla ọgwụ n'aka ya. N'akwụkwọ Tribune, Mustapha agwala ndị ọnụ na-eru n'okwu na APC ka ha ṅaa ntị ma soro ntụziaka Buhari bụ nke ọ na-enye ha maka ọdịmma nke APC gburugburu ala Naịjirịa. Ọnụ bụ oji ọnụ ebuda ọjị, oke mpako na amaghị nke ọnụ riri n'ihe banyere ọchịchị, ka ndị PDP gwara Buhari nakwa ndị pati APC. Anwụchiela otu nwoke Yahaya Orisamaya maka mmetọ nwa nwaanyị dị ọnwa 15, 15 months, ya bụ 1 afọ nakwa ọnwa 3. 34 atịlarị Obinze, ndị Imo enwetara kọmanda ọhụrụ. N'akwụkwọ The Premium, mfanye aka n'ọkwụ, ndị ASUU ebola ndị NITA ịtụgide ụtas okpotokpo ashị. VC Mahadum Unica agwala ụmụ nwanyị
ha gbadosi ọkwụ n'ala ike n'agha na-ebuso mmaja a na-amaja ụmụ nwanyị. 2023 gbaanụ mbọ nweta PVC unu ka ndị Kanu gwara ndị ụka Kraịst. Samaila Suleiman, onye nnọchite anya Kaduna North Federal Constituency, agbahapụla APC n'ihi isi akwa anọzi ebe kere ya. Enweghị ọkụ eletrik na Federal Capital Territory Abuja. Ụmụ mmadụ na-ebezi ọpịọkọ ma ya ọnụ ọchịchị etiti ka ọ gbatara ha ọsọ enyemaka. What is all this now? What is all this? N'akwụkwọ Daily Post, ndị nkwado otu egwuregwu PSG adọọla aka na ntị ma kwuo na ha chọrọ ịchụ Messi na Neymar. Otu onye nkụzi ndị Islam ekwuola mkpa ọ dị ịzụlite ụmụaka n'ite egwu Chineke nakwa ite egwu Allah. Taa gbaa ha nkịtị, mwepụ ewepụrụ gị megidere iwu ala anyị, ka Sinetọ Uche kwuru banyere onye. N'akwụkwọ Leadership, n'agbanyeghị ndị iche nke dị na okpukperechi nke mụ na Buhari enwebeghị nsogbu kemgbe afọ 7 m na-esote ya dịka ọchịchị na Naịjirịa. Sọọsọ Kanu bụ onye ndu ndị IPOB nke ezinụlọ ya kwuru na nso nso a. Otu pati APC oke ndọrọndọrọ etinyere pati a n'ọnọdụ gbarịgbarị. Ntụziaka mbụ nke onye isi ala nyere ka eleba anya ihe gbasara iwu ọhụrụ otu esi atụ vootu. Ndị kọmishọna ahọpụtara na steeti Abịa ha niile gbacha aka Adoge Abakari